where GOSMADON Media Eagle-Eyed, ORU WEST Eagle-Eyed is here today at the compound of late Sir Okafor Odimegwu, where the two daughters who has distinguished themselves are here today to collect Ekwe title of Mgbidi. As I have always told us before, that Ishi Ekwe Mgbidi, which is Ekwe title of Ndị Mgbidi, is preserved for Mgbidi daughters and our wives. And Ekwe title is a very prestigious title reserved for the female of Ndị Mgbidi. Just like tomorrow, their brother also, who is also in the title holder, will also be doing his own Ezo, ahịa, Ọzọ Mgbidi. But today, we are here for the Ekwe aspect of faith, which is Nné ụkọ. That is why GOSMADON Media Eagle-Eyed, ORU WEST Eagle-Eyed is here today at Imeoha Mgbidi to be with my sisters who has distinguished themselves and has booked today for their nyé áká Nné ụkọ. I'm here today to share up my sister Osiji Nwadiuto Ijeoma Odimegwu, Osiji Igwejeji, and her junior sister Osiji Uzoamaka Odimegwu Mbakwem, Osiji Asa Ugo. Stay tuned. I will bring you the full package. Stay tuned. I greet you all. Osiji Joyce. Okay, but leisure time. Osiji Nwadiuto Imeoha 4 times. I keep playing 4 times. We are not do, but I don't know. There are beginning and I could probably have give my people to see knowledge and you know. Understand? I'm not I want to keep you with applicants. But Osiji and Abedina, the thought of Caribbean. So, me, I could not find it. You were on with ya. What do you like? I put on ya. Sure, so, there, I would like Osiji Asa Ugo. Asa Ugo.
Osiji Nwadiuto kwenu. Osiji Nwadiuto kwenu. Kwenu ọzọ. Osiji Nwadiuto ya dịkwa mgbe. Omiya. Chai were ọṅụ bịa. Were ọṅụ bịa. N'onye ọzọ. Were kwa ọṅụ bịa ọzọ. Biko were kwa ọṅụ bịa ọzọ. Ugboro anọ. Were ọṅụ bịa ọzọ. Para m egwu na nke. Were ọṅụ bịa ọzọ. Osiji Igwejeji ekele. Osiji Igwejeji ya dịkwara nụ mma o. Osiji Igwejeji were ọṅụ bịa o. Osiji Igwejeji were ọṅụ bịa o. Osiji Igwejeji ya dịkwara nụ mma o. Osiji Igwejeji were ọṅụ bịa o. That is the tradition of the people. Oh yeah, line by line. Line by line. Line by line. Correct. Igwejeji. Osiji Asa Ugo. The portrayal of our tradition and culture by the younger ones. Na kozeri akoziere ndị ala nna abụghị ofu ọnkozi ka ọ ga-akụziri ha. Asa Ugo. Osiji Asa Ugo la Osiji Igwejeji. Asa Ugo. Mgbidi kwenu. Were ọṅụ bịa o. Ọ dị ka mụrụ ndị ekwe kwenu. Anyị jọdịkwa. Nnụọ m. Ere m aka kpụchaa. Aka tere nzu a na-ete unyi. Ugbu a ka eji eji amara odobo. Ihe nwaanyị jiri ka ị bịala mgbidi ọ bụ ihe nwoke jiri ka nwoke bịa na mgbidi ọ bụ nzere ọzọ. Onye gburu media na-eme ya mụdobi amapụ onwe obi ipi abụ
Abụ ọdịnso egwu aka obe osimiri ọ sịrị ahụ dị aha a ji akwa nụanụ ndị osi nụanụ anyị ekelele nnu mgbe mmadụ bịara be mmadụ obi gị ọzọ ọ nabatala ya anabatala ọbịbịa akwatakwanụ na-agba taa na a na-abụrụla ndị oti anyị gba ihe obere oge kụrụ ọbụla akụka nke ntakịrị ọ bụzọ ọwa hụ ndụ makwa anyị niile eribere otu ngaji ozi jikwe ka anyị wepụta ọjị were kpere ala mgbidi ọba na mgbidi ihe mụ mgbidi ndị nze ndị ekwe ndị niile bụ ndị mụ mgbidi ụmụ okoro mgbidi ndị mụ mgbidi ya ka m na-ekwu ụmụ okoro bụ ndị mmụọ mgbidi so anyị were otu ọjị were kpere mgbidi kpekwara ndụ ya ka na-eme n'ihe na ọjị esighị ọma akwa mgbe ọma akwa hụ anyị mee ya hụtakwe mana akwawa ọmụ na anya asịrị ya ka anyị ribe ya eribe I want to remind us that we are here in the home of the head of Onye Ekwe Mgbidi. Once and followers who don't understand Igbo language have to because this is traditional stuff. Osiji We are here today for the Imanye áká la Nné, the final ritual. Yeah, kind of time. We are kind of Official the new anabata no onye gwuru bịa nke akwụrụ anabata ọkwa ịma na ọmụdị ihe o mere Osiji Nwadiuto Ijeoma Odimegwu, Osiji Igwejeji and her sister Osiji Uzoamaka Odimegwu Mbakwem, Osiji Asa Ugo. Anisi mgbidi na-efe anisi na-echekwaba mgbidi ụmụ ya abatatara aka anụ eleme ugo buzuo chake ebuzuere ha na ha bịa chake abanye asụ ugo ọ bụ na asụ ugo mma Asa Ugo. Igwejeji Osiji Igwejeji. taa nọ obodo mgbidi ji agba akaebe na enwe na ndị oke ibe mgbidi ndị pụtara ife na mgbidi ndị mgbidi ji aba mba nnukwuru nnu bupụtere wurele enye mgbidi taa ka taa ka mgbidi ugosi mgbidi na nnụ patatụrụ ego wurele enye anyị nna anụ ma sị ekekere ụwa obi yiri nze ezela ebesara ọgwụ o ji eju nnụ ebe nnu si were hapụ obodo ahụ wee lopụta anyị na mgbidi enọji alaghachi o ji siriri werere Chineke na nke ji akwụ ụgwọ nke ji akwụ aeroplen nke ji akwụ ihe niile ha ji were ji ọlọta nke ego ha na-ewepụ dị ndị ekwe mgbidi ọ bụ mmaji kwara gị mmaji ọ bụ ihe eji akwụ ha ụgwọ ndị ekwe mgbidi nnu ji ericha n'ụzọ nnu ji anụ ọbụla nnu na-adịkwa ndụ ka agbọghọbịa kanụ ndị niile na-agbara ndụ mbọ maka nnụga sie rie Chineke nna eji edikwa mmaji kwara gị mmaji were ara akwụ ha ụgwọ anyị nwa bụ ndị ekwe mgbidi nke anyị akwa unu na-enye anyị unu jele enye anyị unu jele enye anyị anyị na-eri
onweghị ihe ji eme anyị ọnụ na-eri eri mmiri a na-akọzi akọ ka anyị nwere ihe were na-agba ala mgbidi na-agba aba na mgbidi na-agba eke kere ụwa obi okpenyere nze gbuo ndị ekwe mgbidi niile dụkwana ndị ochi na nwata niile ma mechaa ke oge orudo otu ahụ ndị ọzọ na-emere nnụ nna na-eri abụ ihe na ekpere ekpere ndụ Chineke nna nke nọ hụrụ abịa nke ma nwoke ma nwaanyị ma isi awara awa ma eze awara awa ma eze gburu nwa awa ma ụmụaka bụ ihe ọgaranya ndụ ka ndị ji eji ala okwu nnu jere lọkwa n'ala oke nnu ji eji alaghachi alaghachi dị aka mma anụmatụ ogologo ndụ na-ahụ isi ike ọnwụ bụrụ oke onye iro nnọchiri ka m nọrọ abịa nke anyị na-amụta ya efu na mụrụ afọ ya ole lekwa na ọkpọ ọgbà búkú náà jẹ́ fọlẹ́kẹ́ lẹ́nu ndé mọ́tò lè jẹ́kẹ́ lẹ́nu ndé wáyà la polisi ọba yẹ wò hakẹ́ lẹ́nu olùkọ́lọ́ ọ̀rọ̀ má bìá. Osiji on the back. Ego zori aka mmiri laba ala alade ọjọọ bụ igwurube laba ala alade onye zutere nnu zutere ihe ọma onye jụrụ nnu jụrụ ihe ọma mgbe ọ ji adịrị ndụ mma ọnwụ bụrụ okenye nọ nọchiri ya bụrụ na asịbara agwa dagbe ala mdali ka ama afọ ilekwa na ọkpọ This is the tradition of the people because in Igbo tradition and culture is very significant. Before you start every occasion, you start with the kola nut. After kola nut, you have to do with the drink. That's the tradition of the people. Ngwa ebutuele atụtuele ngịga ka anyị si nọrọ ọma ọkwa mere ngwa biko ele m afọ ada afọ akpa ihe nkenke zuere lobdobe ndị mụrụ nwe gbokwara okenye maka afọ ya agọjọ ọfọ otu asị ya lekọtakwana nwanne ya dị ihe na anya gbuo ahụ otu onye siri ya jiri amara na nọ ọdụ ya ka nne ya wepụ achị ụlọ ọchị efu mgbe ha ndị agwa nnu jiri mere anyị ibuji ekwe na-eme ya
This wheat. Never near. Town of Aka Knock at 10:05. Am I right? I am on 52 bags of yam or 100,000. What do you call I can? I just talk about that. Ekwe Mgbidi nwere usoro ụzọ That is the tradition and culture of the people. They must ascertain that everything is done in order. Okay, Imeoha Mgbidi. Someone is married. Ganonti. As a mistake is Gala. Ogwego 20,000, that is 40,000. 20. Yeah, 40. Okay. Four crates of Comr. Moses Janga Buta 4 crates of Comr. Two remaining 4 more, 4 crates of malt and 4 crates of 4 cartons of beer. So 8. For 6. For 6. Crates of malt. Ọzọ 4 cartons of beer. Emekọli ọ bụrụ 8. So n'ime 8 ahụ ole dị nga? Okay, thank you. Eje ekwu enough ọzọ from we weta ya ka ọzọ kwa na abega. Very good. Anila ya dị ole? 16 ka dị ya dị. 16. Malt 8, beer 8, ya 60. Never had been met to Ozugu. So, can you wet up to us? Ihe dịrị m ya bụ anyị otu ka anyị lee agbakọ. Mgbe anyị mere ka ego ka o zuru oke. Anyị mekwana aka ego ogwe ego ka o zuru oke. Mgbe anyị abịala ke mmanya, anyị afụna na ọtọ bịrịbịrị rịrịrịrị anyị nwụrụ nke a na ka otu onye ndị bụa ke bia ka otu onye dịkwanụ ebụa ka ọzọ fọrọ afọ bụ ọtọ rịrịrịrị and ke bia bụ ndịkwa nga bụkwa ebụa wa enye tuwe ya anyị ewepụkwana ya agụ ewepụ ọ bụrụ ka ofu onye ọbụla ebido iti anya kpa abụdo efu ụzọ mgbe mee na ya ma ndị ala agbakọ ọkọja ya la ọkwọsị ya onye na-azụ azụ ala akpụkwaba ya akpụkwaba ele ka nnọji asị ha weta n'otu katọnụ
More to 11,000. I put 11,000. I 10,000. I 10,000. I would have new African. I just buy it in the course. So I would 11 what I am. Grandaunt, onye je ụlọ nwaanyị dịka ihu nwaanyị nwa nwere eke mụrụ ya ị ga wee ede amụrụ esi eme onye na-eri ya asị m na awa agwa egwuela oke mgbe ama karịa go nwayọ ije ama m ọgụ nwayọ mgbe e fụrụ mmanwụ na in Mgbidi, ORU West Local Government of Imo State, we have two different titles, one for the male and one for the females. Nze Lozo is meant for our male, while Ekwe is meant for our female. Any daughter of Mgbidi is entitled for the Ekwe title, while any son of Mgbidi is also entitled for Nze Ọzọ Mgbidi, just like our daughters. Today they are married somewhere, but they came back from the States to partake in this honorable title of Ekwe Mgbidi. They are married to somewhere, but they have the right to come home and partake in Ekwe Mgbidi because they are bona fide daughters of Mgbidi from Imeoha Mgbidi. That is why they are here today. I use English language in order to enlighten our people. GOSMADON Media Eagle-Eyed, ORU WEST Eagle-Eyed. We are here today in Mgbidi to perform this rite of nyé áká la Nné, the final ritual to become Onye Ekwe Mgbidi. That is why we are doing the process to become Ndị Ekwe Mgbidi, so that they will partake in any other ceremony of Ndị Ekwe Mgbidi. That is why we are here today. Witness the ceremony. When you see people answering a titled name, you will feel that it's easy, but truthfully, it's not easy. You can see the financial involvement. You can see the financial involvement. You know? So when you see people answering cultural names like Onye Ekwe, Chief, it's not easy. You must be committed financially. That is what we are witnessing here today. The culture and tradition of Mgbidi people. Mgbidi has a unique culture and tradition. The male goes for while the female goes for everyone here is Onye Ekwe. And we are here today to the Ekwe title of Osiji Igwejeji and the Osiji Asa Ugo, two sisters coming down here. Take from their paternal traditional culture. They are married
in different locations. But due to the Ada Mgbidi, they also partook in the Ekwe Mgbidi as Umuada Mgbidi. In their younger age, some of it they are here. Some of it are rice. Motherly, some of it are right. Some of it are right. Some of it are right. This is the final stage. Nyé Some of it are right. in the situation where the Osiji is supposed to come with rice and semo or pounded yam, but in a situation whereas they only came with rice, so each person that is here we get the sum of 5,000 each. That will serve for their semovita or their pounded yam. That is irigi. That is what they are doing. It's never an easy one, as we can see. So when you see someone putting a title to his or her name, you just know that the person spent a lot of money. You see, imagine giving these people here 4,000 each times 2, because of they were not duly informed that they were supposed to come with pounded yam or semovita. They had to feed everybody here with 5,000 each. That is 2. That means 19 persons times 2. That is the money we see here today. It's never an easy one to be called Osiji. Okay. You can see that. Wow. Igwejeji. Igwejeji, even the wine. Even the wine, although easy. Oh, they play the show. Obanya do shekwe. Obanya do shins and also. Obonye ayira chaya ndeli na baba mchanya. Ile video kula kuma. Although easy. Onye ụkọ Ekwe. Ọsọ ọ gara erie nri. Asa Ugo, be careful so I can get him is up, no you're already. Because of basically Niji, that is why they are giving each of them 13,000, that's 5,000 each. We were supposed to feed them with rice and swallow, that is the yam.
Aje mo ga ka na nna no ga la ha ji si oju ode no kwa no ana ni Ndị Osiji emezuchana ihe niile dị na list. Ọ bụzi ka ha jee ezi aka la Nné. After that, tomorrow ha azụzie ahịa ekwe ha. Echi niile. Anyị afọ na onye mgbọrọgwụ, onye ụlọ ala arụla. ihu ji Most of ndị na the America men here and people here Now, are representing ihu the ji who is not here. ndị ekwe Maybe either sick or echi ile ka anyị ji eme kewa ala ihu eke ọgwanyere ga akwụkwọ ndị eke wetara na kebu ke anyị ele hụ nkịta akọrọ dị ezi ya n'anya kebu ogwe ego ndị ekwe jeje ebe a na-ehuji ogwe ego ya bụ 20,000 ya bụ ihe eji ememe ndụ 4 crates of Comr, 4 crates of beer, 2 gallons of palm wine. Only ONLY. Maka echi ihu eke. ihu eke ahụ ya bụ n'ezi ala. Mgbe ọka ya na-eme ya. Item 7. Item 6 ka anyị na-eme. Item 7 obodo Eke Mgbidi. Ịzụ ahịa eke. Ịzụ ahịa ekwe. Ịzụ ahịa ekwe. N'ime Eke Mgbidi. Anyị gba nke abụọ ha anyị ademezie ahịa Eke Mgbidi maka na oge adịrọ ihe apara akpa bụ ihe apara akpa ọ bụ na anọ dị n'ụlọ ọ bụla nọ n'ụlọ ele eme ya so etu ihe na adịghị nne mana omenala dị etela Mgbidi agwụchana on 5 ya bụ akpọrọ ahụ so ihe dị n'ime ya na-abụ anyị ji eme akpụgagharị nwa mmadụ kasị ikwurikwu na ndị esi ọrụ oyibo obodo oyibo lọsịa anyị ji emere ha ihe ha alaghachimekwa ibe ha na-achụ nta ego ha chimere anya gwa ndị ha emere anya gwa ndị onye na-achọzi ka ọ bụ onye ọkụ ya jiri n'okpute ọbụnwa anọdị nkewa so ewu ji nke bụ na ịzụ ahịa eke ịzụ ahịa Eke Mgbidi 20,000 n'ogwe ego eji enye anyị akpati mmanya ọtọ bịrịbịrị ịnọ nyekwana anyị bia ịnọ galọnụ ngwa ịbụa ọjiri eridi isi o so na eridi isi ofu tre aṅụ ọgwụla ọ dị nụ nga azọ ọgbọ ọjọọ anyị ga-ọtịrị ọ bụrụ nke ebe enwedị ihe ihe ngụrụ kemgbe eji amụta akwa akwụkwọ onye ihe na-eme ihe mberede change condition, change price. Mgbe ọ bụla anyị na-atọdụ ihe n'ala anyị na-emedi ihe niile ndị ka anyị kọrọ ihe ha abịa Wamenya coach. Coach ya kwa menu. Emewa ya. Asa Ugo. Anyị ga-ego obodo oyibo agụrụ gwa agụ. Eje ego oyibo ahụ ya hụ.
ego yiba agụrụgụ agwụ Osiji Nwadiuto nwa manya ngozi ekwe manya na ndegoro ọ dere ụlọ nwoke dere ụlọ nwaanyị ahịa gwụla nwa anwụ mgbidi abịa nwa anwụ ngwa Adam biko ewu Angelum Osiji biko gwa m ihe kpọrọ anyị ji bịa batụrụ mgbidi isicha n'ekwe yes onye buruchi ekwe ele eme mmadụ obi amakwu nwa ngwana agba okedo orisi nye akia ngara nye akia plani ozebere n'ụlọ ha yes. Agamacha. Okay. This is how she will perform this ritual to all the Ndị Ekwe that are here present
This is the final ritual of nyé áká la Nné ụkọ Sorry. Asa Ugo. Osiji Asa Ugo. Osiji Igwejeji. Asa Ugo. Gorimagom. I am like yeah, that's why it's very unique. Yes. Osiji Nwadiuto. Osiji Asa Ugo. Yes. Okay, Britain, China, no breaking Mgbidi. No. Give a available body with another one. So I got to learn. And then they put your dick up. We had it. They put it. Osiji Nwadiuto Asa Ugo. All the members of Obenania. Oh, I had a little Asa Meme. Asa. Yeah. She's first. Oh my God.
imezie mezie na ihe emezie nna m anyị deba n'omente ihe ha anyị emechaghị niile ahụ. anyị ga-abịa otu ya ga anụchaji mbụrụ onye ọrụ mezibena na ihe emezibena ọ bụ otu onye kwuvu oke aja nụ azụ nke ọ bụla nwere ka bịara ije ka ha lalagbo onye alaruola agbo ngwugwu ya ekene ka ha kwenyekwanụ na ha ji eji ibe ọzọ echi enwere ihe bụ final whistle ele m agbaba march asịla bụ final whistle eme ngwa ngwa enwere ihe nna agba Nnugaziga m exercise book agwakwara m ya akachi ọfụ na ihe niile m mere spọnchi agwapụta nka onye ọbụla ga-enọ nka na onye afọ ya bụ eri na nwa mmemme ebute etu o jiri chi ekwe ihe niile bido ekwu ya na ihe niile onye atụ ụzọ asị mgbe ajakwa ga anyị gbara bido so no ja azụtara m ọgwa gwara m okay onye kere mmadụ sakọ tip ya very much again ahịa na-emeji ebe anyị na-eke anyị na-emeji ihe ịjụ ake na mgbe chi nyere mmadụ n'elu ọ chọọ ịhụ na eje agwa m ya ndị eriri ekwu ya gwakwana ndị oriri ka ihe ọma ihe na oriri ike gị onye bụ osita dị mma ewepụta akwụkwọ ya so ihe dịrị m ya bụ ememe ya na-abịachi ọbịa bụ osita gị zụrụ akwụkwọ ihe dịrị m ya bụ ewepụtakwara ego eji edo echire ma anyị bịa ọ bụkwa ya ọtụkwa hụ ndụ Jessica, I'm Jessica. Osiji Igwejeji. Osiji Igwejeji. This is the final aspect of the final aspect of Imeoha áká la Nné ụkọ. That is the Mgbidi. That is the final. Doesn't not show the admission of police. Over book I can do. I put an auto. Of above them, I don't know. When we get here, we'll take it off right there. We'll take it off right there. No.
Aka kwụchala onwe azụ kristo n'osimiri bubuzo achakere ebuzuele ịchakere aka mara nsu Madu unyi. Asụ nke ọ ga-abụ ndụ gị. Asị na ngere ga-ego niile na-emefu ka ala abịa ọ ga-adịla mmaji bụ mmaji. Nnukwu ọnụ siere ọnụ ya ala wụta ihe ọma. Asị m onye sịra nọ ya nwụ ya nwụtara na ịcha na ya efu. Asị na ọ ga-abụ ndụ nọ na ejekwa ndụ nọ n'oria. Ndụ na ya ụgwọrọ anụ. Na-ekwutukwa ya ememe nke a. Onye kwuru ise. Onye kwuru. Ngwa gbọgbọgbọ. Igwejeji. Asịdị ji. Igwejeji. Ọ ga-abụ ndụ gị like bụ ndụ gị n'orie. Asị m na ihe ọma ji emere ndị ọzọ ihe ọma nwanyị emere m. Asị m na oge na-emere aka ihe na-emere aka. Ihe ọma nke ọ bụla ego otu ije ọya abịagbala mmaji. Ọ bụ ntụ oji na-ara ka oge ama na aka na-eji mmadụ nke ya na-ala. Asị m otu oge adị nnukwu ọbụla Chinukwu adị zoro ha ya. Kaji ọfọ dị egwu. Anya azụala asụsụ ihe niile enwere onye were n'uche eme ihe niile Ọ sawala na eke sawala ode sawala afọ sawala nkwọ. Otu abụọ ịtọ ịnọ akakwụcha aka mara nsọ na amadị unyi aka gbara ntọ na amadị unyi ọchakele gochara acha echu echu mgbe ịla ebido ha na-abụ ọfụ eji eke obi ụdị eji eke ma akwụkwọ eji eke nwa mmadụ taanụ ka anyị bịara na ọ bụ m onye na-achị ndị ekwe mgbidi gbaa gburugburu kemgbe 35 years
ndị echi na-ekwe taa ka a bịara mana na ha echie na-ekwe mgbidi taa ka ha agwa enweghị aka na nnọọ taa nụ ka ha ji sị na ha na-ofekere eriwa dị nri taa ka ha na-asị na ofekere aṅụnwa dị mmiri agaghị mere ha na ha ji afụ ihe ọjọọ ma onye ọbụla na-eme ihe ọjọọ ha zọpụta ha ma ha enyocha ma ọ bụla onye nwere emedi ihe ọjọọ nwa ha ji alụ ụmụ ha ji alụ di mmadụ ha ji agbachi ụdị ha ji agbachi ụdịkwa nwa mmadụ ka anọ ka anyị zuru ezu were sị na ihe niile mgbidi eme ha emecha anya tinye ajara eru echi eji afọ anyị na-eke mgbidi ebe anyị eji anụrụ na-eke mgbidi ha were mara na e nwere nwaanyị ka ibi ya nwekwara ndị eji dotere ube ha ụwa anyị na ha ji anụrụ echi were yọrịa nkwa yọrịa egede kpee amara. Thank you very much. Thank you very much. Yeah. Secretary. Yeah. You got it. Afangebo. Abu work maka nne mụrụ mgbe ochie ekwe 1947. Okay. So arụkwa n'ikpọ ha kemgbe 40 or 30 something years. Mụ na ha nọ no complain. All right. Thank you. Ihe nne eme ha like it. I like it. Yes. This is the picture. Hey, Machana. Ngelu mundangi. No, just here now. Hold on. Ureme. Ureme. Igwejeji ureme. Ureme. Obezoku. Ureme. Ureme. Ureme no munam. What shall you? You man, able at Latayad. Stop that thing with knock me. Ureme. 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 Ndị Ekwe Mgbidi. Ureme. Ureme. Ureme Osiji. Osiji Mbaduji. Iha. Walk over on my chair. He said, walk over on my chair for me. He said, Ureme. Ureme. Ndị Ekwe Mgbidi ọ dịrị easy. It's not easy. Imeoha. Imagine how many millions from Ghana? All these Imeoha.
ọ bụ ego oyibo ogbenye adịghị eshi ekpe ogbenye adịghị eshi nze mgbidi ọ bụ ego uru eme